Chineke jisi enike ụnada na mba ulele n'anya n'azụ ekwensu lebara onye iro Abuja ụnada na mba Jizọs na-abịa n'ezie Saga ya Monabia Onabia Onabia Oga Bibia ya Biwonso Jesus, we na bara gị mba asị m gị nyere m efe chara m n'ụzọ ka mfebe Jehova mee mgbe m nọ n'afọ nne m onweghị ihe mere gị onweghị ihe gwara gị onye iro apụtara m n'ụwa ụwa Chineke kere wee kekwara m ka mfebe ya ofufe ihe ọbụla m tinyere aka ịnọchiere m ụzọ ebe ọbụla m tinyere isi ekpuchiere m ezi Chineke nna m onye nwe m bubere m agha n'ihi na ọnwụ ekwensu dị n'ụwa ọkarịka ekwensu ọbata osu mgbe m nọ n'afọ nne m enweghị onye ọ na-esere m mụ na ya enwekwenye onye nji ụgwọ ma agbana m ụkwụ n'ụwa Chineke si wee kee onye iro iburu nsogbu gị bịa lee ọnọdụ ọjọọ dị iche iche iburu bata na ndụ ụmụ Chineke ka ha wee hapụ ife Chineke onye nwe ha ụmụ Chineke unu enyekwana ya ohere were n'aha Jizọs Kraịst babara ya mba n'ihi na ọ bụ sọ aha ahụ bụ ihe pụrụ ịnapụta anyị na nsogbu niile nke onye iro ọnọdụ ọbụla ị hụrụ onwe gị n'ime ụwa ahapụkwana ife Chineke gị ofufe n'ihi ọ bụ ndị gbagidere ọsọ ruo n'isi njedebe ka a ga-akpọ ụmụ Chineke ọkwa aka a ga-enye okpu mmeri
onye ukwu
enweghị onye na-ekwu nke ị na-anụ. Onye kwụsị ike were polisi kpere akpọchi ya. A na-eze gị iche na ọ bụ nsọpụrụ ka a na-enye gị. Ọ dị nka ihe mere Nebukadneza o rutebeghị gị ntị. Ọkụ kpara na-ere ọkụ, ọ sị na ya na-aha mmanụ. Ọ bụrụkwa na ị maghị, jee ka ị jụọ ajụjụ ndị biri ụdị ndụ a ị na-ebi ugbu a. How did they end your life? Eleghị anya ịbụ landlord, i werezia ndị tenant na-agbara bọọlụ maka ha jighị ụgwọ ụlọ ma ọ bụ ka ha wee jiri ego. Ị chọzie ka a na-efe gị ofufe dịka Chineke. Ka m jikene gị, ọ bụrụ ndị wa bụ tenant n'ụlọ onye ọzọ, landlord ewee na-eme gị otu a, ọ ga-adị gị obi mma? Tupu ite onye ọbụla mbọ rute n'ụzọ ruo onwe gị, ị mara ka ọ na-adị. Ọkwa n'ụlọ nsọ etinye praise the Lord ofu ugboro, isi ala n'iyi ugboro 5, onye ọbụla chọrọ ije eluigwe. Mana ịlọtazie na ya adịghị, enweghị onye ga-aṅụ mmiri tọgbọ iko. Angel for church dey full at home. Ihe na-akọwa bụ onye ọbụla na-ebuli onwe elu n'ụdị ọbụla mata amata na alaeze Chineke o nweghị ebe e mewere maka ndị mkpako, unless ma ị chọrọ ịga the other side. Biko nụ ụmụnne m, ihe a anyị na-eje n'ụka ka anyị na-emepụta na ya na omume ka Chineke wee were alaeze ya kwụọ anyị ụgwọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Gọzie ọmaka ndị nke kwere na gị, ezi Chukwu onye onyinye. Gọzie ọmaka ndị nke kwere na gị, ka ndị na-ekweghị ekwe were ekpere. Chineke biko gọzie ọmaka ndị niile kwere na gị. Ihe ọbụla nke ha na-eme iji tụ ndụ mmanụ nke na-abụghị njọ, biko mee ya ka ọ na-aga n'ihu. Ka ndị na-ekweghị na gị were ka isi agọzi ndị kwere ekwe, were bịa soro anyị kwere na gị. Anyị yọrọ nke a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ndị na-eti egwu gọzie ha, Ndị na-arụ ọrụ aka biko gọzie ha, ma ndị nkụzi gọzie ha Chukwu, ka ndị na-ekweghị ekwe were ekpere. Gọzie ọlaka ndị nke kwere na gị, ezi Chukwu onye onyinye. Gọzie ọlaka ndị nke kwere na gị, ka ndị na-ekweghị ekwe were ekpere.
gaba n'iru nwanne m adala mba atụrụ ụjọ ike agwụna gị gaba n'iru nwanne m adala mba nwanne m atụrụ ụjọ na Jizọs nọ nso gaba n'iru nwanne m adala mba ike agwụna gị atụrụ ụjọ ewo gaba n'iru nwanne m adala mba nwanne m atụrụ ụjọ na Jizọs nọ nso nwanne m adala mba ike agwụna gị atụrụ ụjọ ewe gaba n'iru nwanne m adala mba nwanne m atụrụ ụjọ na Jizọs nọ nso gaba n'iru nwanne m adala mba ike agwụna gị atụrụ ụjọ ewe gaba n'iru nwanne m adala mba nwanne m atụrụ ụjọ na Jizọs nọ nso gaba n'iru nwanne m adala mba ike agwụna gị atụrụ ụjọ ịnụla gaba n'iru nwanne m adala mba nwanne m atụrụ ụjọ na Jizọs nọ nso gaba n'iru nwanne m adala mba ike agwụna gị atụrụ ụjọ ewe gaba n'iru nwanne m adala mba nwanne m atụrụ ụjọ na Jizọs nọ nso onye na-eme mma ga-aba n'iru ndị na-eme mma ga-aba n'iru onye ozi ọma ga-aba n'iru nwanne m atụ n'ụjọ na Jizọs nọ nso ọ nọghị n'iru ọ nọghị n'azụ ọ nọghị n'aka nri ọ nọghị n'aka ekpe okoghị n'aka nwanne gị okoghị n'arụ atụ n'ụjọ na Jizọs nọ nso Romy Ezeji Egwu ana m aga n'iru brọda Luke Ezeji nwanne m atụ n'ụjọ na Jizọs nọ nso gaba n'iru nwanne m adala mba ike agwụna gị atụrụ ụjọ ewe gaba n'iru nwanne m adala mba nwanne m atụrụ ụjọ na Jizọs nọ nso gaba n'iru nwanne m adala mba ike agwụna gị atụrụ ụjọ ewe gaba n'iru nwanne m adala mba nwanne m atụrụ ụjọ na Jizọs
rie ọ bụ nri ọma o, nara rie o ọ bụ nri ọma o. Ọ bụ okwu nke si n'igwe, onye ọbụla nke riri ya ọ ga-enwe ndụle.